nwa ka na-akpọ traditional nwoke dị nwa udude nke mmiri kingdom. Today unu n'anya nga akụziri unu otu esi eke ụwa. Maka ebe a unu na-amụ wapụtasị na unu na-ele ya ele. Ibe anyị na-akịta eti isi n'ụzọ mmiri maka ọ naghị echi echi. Ngwa na ebe na-anya ka anyị na-akpọna unu ga-eso anyị ga-akụziri ya unu. Ibe awọ dị ọfịa ha a na-ele mata ya eze akụbi ọkpọrọ katapila kwariko the place. Alele ya mgbakwa steeti akụbụ eze steeti bịa lee nke na ebe a ibe niile anọ ya eme ebichekwa n'obodo a nwụọ nakwa mmụọ ọ ka ji adụne ha one ebe a ọwụ na a ga-echeji ya gọọmenti n'obodo ga-echeji ya ụzọ mmiri anaghị echi echi na na-awụ ọchị na na-ene anya nke dụba ụnụ ka unu na-ele ndị ọcha prezavụrụ nkefe nekwe ya na ka esiri kee ụwa ị na-eje iyi ego na nka ị na-eje iyi bụ ụnụ ị na-eje mmiri ndị ọwụna nwere mmiri na-enewe ụzọ mmiri onye aka bụ ụnụ kwesịrị ịdụ mana duto ndị ofeke dibịa na ndị ofeke eze nwaanyị ka ọwụna ụnụ pụrụ ụnụ eje kpụcha ihe nnu na shuga ọwụrụ paradise papa ụnụ na-enewe na ibe awụ n'ihi ya ma ọ taalụ ekwuru ọbịa ma iyi ego na nka ma iyi oko na-enewe na ihe ụzọ mmiri anaghị echi na-echi ọ traditional nwoke dị na-akụziri na-akọva na na-enene nke awụ iyi ojii ihe awụ mmiri iyi ojii bụ ibe ya na-ata ata sometimes ọta sometimes ọbịakwa mana o nwere ọwa na na-akụ anya just na na-ene na traditional nwoke dị ifuru mmiri nene ya ifuru ndị mmadụ na-abịacha na ya na na-ekụ anya na nwaanyị ojii ụnọ na-afụ ya abịago m n'ihi na ya ụnọ ọfụrụ udo ọgede okwu mmụọ nene na iyi Chineke ọwụ sọsọ ụnụ na-eme omenala nke ọwụna ụnụ kpatara aka that is ụnụ anyụọ nsị na ya ka ndị mmadụ nwee ike ịhapụrụ ya ụnụ nke ọwụna ụnụ kpatara aka ụnụ anyụọ ya nsị n'ihi mmiri wive a ihe awụ mmiri ya iwu ive a ụnụ aka ọdụ n'oko vileji ọwụna nwere mmiri abịa nye obodo mmiri ji ezurube ewepụta na agbụwa ya mmiri ya nọrọ di ya mana zikwa ekwu na mmadụ bịachara ha mmiri mana eji agwago na ndị lụrụ detena lụchara ya udo integration ụmụ udo integration ije na ibe anyị ga-afụ ya lọta ọfụ ndị nwere ụmụ udo ị na-azụ ebe ezi ka a si wee meta ihe a traditional nwoke dị n'obodo oyibo eme omenala emecha ọnọta n'ụlọ bịa meme ya ndị egbuwara ikiri ka ụrụ na-agụta hia ụnọ nwere ibe dị onene bụ ụnọ ngwana edi mmiri hia nenenu mmiri ka ụnụ mara na o nwere ngwongwo a na-akpọ ụkọ n'ime ihe a o mere ngwongwo a na-akpọ ụkọ ịnụ n'ime mmiri na-ekwenu mmiri ọmaka meele anyị ndị meele anyị n'orie na ahụ na nkwụ na eke ụzọ mmiri anaghị echi ọ traditional nwoke dị nwa udude nke mmiri kingdom gberetara na mmiri were na-ekwu okwu anyị chọrọ ka mmiri be anyị na-adụ one a na ụmụ eze nwaanyị ma ọ dibịa eje na-atụ ụkọ ngwongwo n'ime mmiri ifere mme ụnụ nọ n'ala Igbo because ụnụ wu shameless people eme ụnụ egbegharị from village ọkụ adịghị to another village ọkụ adịghị na-ezogharị ka hafụ ebe onye na-akpọ ụkọ ngwongwo n'ime mmiri nna nene one ukwu osisi nechos were sọra onye aka ọdụ na Agụrụ Lake onye aka ọdụ na Nanka onye aka ọdụ na udude nke mmiri onye aka ọdụ ebe niile nwere mmiri
nene no mmiri one no mmiri short anyị ga-agba mmiri ya gburugburu anyị ga-agba mmiri ya gburugburu Chineke nechakwa ma nduru inweghị ike ịfụzi ọdị nnụnụ a n'ala Igbo nna bịakete nso hie ka anyị sete gị ka wafọgo ma ibe ha ya ka wafọgo maka enweta gị na nkafa agwụ agụ katapọtụ na na-ede anya na ana ahụ ofe mara na ofe go ogede traditional ogede nwa udude nke mmiri oge o ji eme science and wonders erugo biji nkwụrụ ka nnụnụ kwefogo ka ọ na-emegharị ọ bụrụ na nka unu ji agba ya gbaa ya taa ya ata ma ọ na-esu ọbịa nke a zuru anụ na nke a zuru anụ nke a ba ịfụrụ anụ na anụ Igbo ha ji egbugo mana ebe anyị nọ idosel let us keep going ka a na-egosi ka a na-eme disi checkpoints educate ndo ovuru ịbụrụ na science and wonder kasị manifest ya look at the anyanwụ ka ọ nọ n'elu na confirm na traditional nwoke is moving na these people amụghị ihe na-achị ibe for ha very soon ị ga-anọ ebe ị na-akwa ngwongwo ahụ ị na-achọ onye iji eje tụọ ọrụ akụwakọ igu na oke ite gị ahụ kụwa gị ya n'isi ị na-awụ ugiri ị na-agbara nne na nna gị afọ ị na-atụgbu onwe gị na-asị makwana ị na-ata gị eti akpa mmadụ onweghị ibe ije ha ekwu ka ị wee na foto onye ahụ ibe nọ n'akpa ya onweghị ibe ije ha ekwu ka ị wee napụta mmadụ ibe nọ n'akpa ya so yeah man wagwa man alles good no good I'm coming. I'm making video. After I'm coming, I will know if I will solve the problem. Yeah, man. You see, uno na afia. If you two months, you are not an akoko mmiri na-enwere aṅụrị. Na ibe awụ mmiri. Ibe awụ uno na afia. Kụọ anya n'azụ ka ịfụ nwa onye ọcha n'ebe ahụ. Ọ bụrụ na ịbụrụ nwa onye ọcha nọ n'azụ ebe ahụ. Awụrụ na ana Igbo na unu eje zuru ya kechikọ ya chọọ ka ya bọọ ya ka arụ na hotel na-enebe na ihe mmiri Igbo mmiri awụ anọda mmiri o na-enebe na ukwu osisi niile a ọnọcha ya ọdụsi ebe unu na-elechasị ya Akụbeze steeti ana ndị ichie unu ji eje discover mana unu na-eje egwu a na gbufutacha history nọ behind ebe unu na-ele unu akwarie ya na ọdịnala ahụ ụmụazị anadobagoro 3000 years igwuba na aha onweghị ibe eje ha egbute n'ime dị ya na ibela anaghị eme ụlọ na-ele ana na-enebe na ihe ndị ọcha nwere ihe ndị ọcha ọnụ na-akparị nwechara ihe niile even safe sometimes ana m eche na ndị ọcha lụrụ be anyị because mmiri be ha na mmiri be anyị wụ ofu ibe ka ọ chọbe na nke anyị ofu ibe ka m na-egosibe maka oge a ji eji tibe ibe elubego jide mmiri nwa ya ezigbo tọọla anụ ọfịa unu na-egwu wayo unu na-achọ moto unu ji anya nwaanyị na ndị ọcha na-anya baskoro ndị ọcha na-anya baskoro ji ụkwụ na-aga unu na-achọ moto ndị ọcha lụrụ unu ji anya ji onye unu na-ebele halo so nenewedụ dị mmiri ibe ahụ mmiri ya ka m na-agba okirikiri ihe ahụ dị mmiri nene dị mmiri no n'ebe niile si do mma ka kịta ebe anyị n'ọwa ọfịa mmiri anyị na ndụ dibịa chọọ onye a na-ekiri na ime asị ga na-achọ freedom ọ ndụ dibịa na-ezu ohi niile na-eme n'ala Igbo nene ya onwe ha ji a na-achụ onwe ha a na-iti ibe na mmiri ya ndụ azụ na-eri ibe ịchọọ kịta ifidi azụ ịbịa fidi bụ azụ ịchọọ ifidi azụ ịbịa fidi azụ hie ịchọọ ịbịa meditate ka nwa kịta arụ n'akụkụ mmiri ịbịa meditate people na be here for many things na-emere onwe ha ife dị iche iche onwe onye na-disturb anybody onye ọwụ na everybody do harmony peace mana na ebe a holy place nene n'ebe niile si doro onwe nature ịbataba anyị to God anyụcha afa nshi asụwa omenala nke ọwụ na omenala nke ọwụ na omenala Igbo nene nature how the nature is naturalizing everything. Now, Mazba, now, Mother Nature. No, was then shut
ọbaghị uru ife ndị nwere ka ọ ji eme n'ebe dị mmiri jos na-akụ dị mmiri anya ụdị aka ọ dị n'oko o nwere mmiri na-egbu amụma n'oko nke anyị na-egbukwu amụma nke anyị na-egbu amụma na odi mba ọgụ n'ebe na ya Chineke osi n'obi n'enigwe ọgọdọ a na-akpụ n'ala oge nwa onye gara ije n'enu mmiri ebene mmiri were deredu oge nwa na-ekwe ancient and modern eziokwu sọsọ ka nna aga ọ dịsị ndị dibịa na ndị eze nwaanyị na-eji etikọ ideti na mmiri ndị Igbo bọsị onye ọ na-enwetakwala ebe ahụ ọhọ nni azụ akpọkpu ya na mmiri ahụ mụnwa na-ekwu ya inweta eze nwaanyị ma ọ wụ dibịa o jee na mmiri nọ na vileji ụlọ na-atụwi ngwongwo ebe ahụ kwawuri dibịa ahụ ma ọ wụ eze nwaanyị ahụ n'ime mmiri onye ọsọgoro ya na-emere ya ndị ụka mee ka eshọ na ịkwakpuru ya n'ime mmiri ahụ mụnwa wụ traditional nwoke dị nyere ya ụnụ dịka ọ da today mmiri be anyị ga-adụ ọcha dịka mmiri a asụ ụzụ na-ama ha akpụ ogene ya na-eke na-egbu anya n'ọdụ ka anyị rituo ka anyị jegoro n'akụkụ mmiri a ka anyị jee gburu ka anyị baa n'ihu ka anyị ruo eru ọsịsọ n'ọbe anyị ka anyị nọ ụzọ mmiri anaghị echi echi and ị na-aga na mmiri ahụ iburu n'obi na ị na-eje eme ife iruo eme ife iji maka ya were bịa iburu na ka o si do ebe niile ngwa na enu nwere ọbara ịhụrụ akwa ugori hie ife ọhụ mmiri wu ife a na-edi mmiri anyanwụ nakwa na-edi nshọtọ ya onye ka o si do ebe niile osimiri abịa na elekrutu ndị feke dibịa ndị ofeke dibịa ha eje na-atụkọ ngwongwo n'ime mmiri ahụ hata ịchazie ngwongwo n'ime mmiri ahụ ọ dara ya ha eje lebe the place Akụbeze estate Mgbakwuoka estate ife unu na-eme ndị ichie bụ unu ndị ichie bụ unu ga-emechicha ya unu na orie n'afọ na nkwọ na eke ọ ga-aka unu aka na dị mmụọ unu na-ele ana dị mmụọ ife isi ike na-adụwagara unu ụmụ ọfịa niile ebe ndị mmụọ na-abịa eme mitin n'abalị ndụ Germany nke bekado ya mana nke ndị Igbo adụzighị mata ya eze akụ elene unu na-ele ana na-ego ana na-ebo ndị mmadụ ji na aja na-achụpụ ịsịba be ha na-enebe na ya unu na-emebi isi nature unu mebicha nature unu achọba materials a na-ahapụ unu discover ọfịa ndị ichie hapụrụ unu ejele ya unu na-ele ana Mgbakwuoka steeti o were unu na-azụ a na-ele ana ife niile unu wishiri ndị ichie bụ unu panọ na mmụọ ndị asụ nwa maara nna ya amarago ndị ichie niile nọ n'elu ụwa ọnwụ sọsọ ndị ichie bụ unu na-eye ife niile awụ reserve anaghị ele ya ele onye ọwụ na sọkịta na ọwụ onye obodo ya bịala ebe a ya bịa lee ihe ya ma ọ bịa tie mma n'osisi ya ka efe ihe anyị ga-eme gị ka onye ahụ fụ ihe anyị ga-eme ya chọkịta egbego nside ya si side ya sebe obuka o buru ivu yes ịchọ ana m egosi gị m ukwu isi ka ukwu isi bụ ụlọ ọ na-ana Igbo ka ọ na-awụ ukwu isi mmụọ ma o je gbuo ọbara wụsa na ya ndị ike ụwa gwugoro eje gbuo ọbara wụsa n'ihi ya na-egasia ya hie na-eye ehihie ihe a wee ebe a na-aga anara ndụ na-anara fresh air because nature na-eproduce ebe a kịta ga iji anata nweta ndụ ebe a ka iji enweta ndụ many people na-aga hie ma nkịta ma ndị mmadụ ị na-akpagharị ka mgba ịkwari baskoro maka ụzọ ife efuka ife erike ka a na-egosi ụlọ
Ona case were has this place. Has everywhere. Ma mmiri in everything connect cha nke awa no kete je so chi ofu owa mmiri dey connected mmiri na connect from otaala na ehu na agoleze chukwu na ehu bụ oko many mmiri ibe awu mmiri esi from river Niger and the river Benue were connect cha na Igbo niile dị iche iche nke unu jere gbuchi owa ya wụ na mmiri atagobe ndị ahụ nwevuru mmiri mana fe enwezighị mmiri mana ịma ha na o nwere ọwa mmiri unu gbuchiri nonsense ka nkuziwekwara ụnụ ife ọ tradis ebe a na-azụ ma ezi ma ebene ma atụrụ efugo na a na-azụ ezi ma atụrụ ma ọkụkọ ma ibe niile ebe a ekwedị mmiri sem mmiri ya ndị na-akụ azụ na-akụkụ azụ na dị sem mmiri ọ ndị ọwụ ọrụ bụ ịkụ azụ na-akụ azụ na dị sem mmiri o onye ọwụra ji akụ azụ iji eje nweta certificate eji akụ azụ so na-akụ anya ịbịakwa ebe a na mmiri nke izu ike ịfụrụ mkpume mmiri a ga-eme ife karịa ọbara ọwụọ na ọnụ na-awụsa ma nọnsensị ya ọnụ na-eme ịfụrụ mkpume mmiri a nwanne nchọ akwụrụ m ebe a kwubiere gị okwu ị na-anụ ụda ya ọ ibe onye mere ka ha ji eme ọrụ na mkpume mmiri ya ka m guzoro ịfụrụ n'ikpere mmiri ụnọ ọka nwere ọdịka ihe na-ebe ụnọ nwere ikpere mmiri na ka ibe ụnụ na-agba ya na mkpụrụ ka ihe a na-akpọ ya o nwere ngwongwo na ngwongwo afụrụ ebe a ka ị na-oche na ike adịghị ya ngwarekwa aṅụ udude nke ahụ nekwe ebe aṅụ si afọ site n'ọnụ ka ụnụ oche na ike anọghị ya nwanne empty drone make a loud noise mana nke ife do na-eme dugbum ifụrụ ọfịa chala ifụrụ ụnọ na-afụ ya unu nweta ụmụ nwaanyị a na-eje na mmiri akwa ụkọ ngwongwo ma mmiri ife mafa ka ọnụ bụ ezigbote ife enyego m ụnọ ọda ka ọnụ ba ife yes ọ pụta nga I will handle it. Well, nene mmiri nene ndụ mmadụ jukwara hia ịpụrụ odede mmiri do na otu dị mmiri do ibe awotu ndụ nna nna anyị basịrị biri before Hamlet na-akpọ m direct call na awofuru m onye na-akpọ m from Italy biko akpọziri ị na-ewefuru m this video nna biko ghọtanụ m na anyị na-emebiri m this video na-eme ka ị chọrọ ka mana gị kobe kezi akọpere nọmba gị jenye ndị polisi ngwa gị ibe imeghe this time atango were nọmba gị na jenye ndị polisi here ibe unu n'idiri military base or military control ọ ihe unu n'idiri etie ya ụnụ na-eme something ịkpọ m nke izi reject the call ịgbakọ m again ị na-emebiri m ihe m na-eme mmecha dị vidio ịkpọ m ị na-ọfụrụ mmiri na nebe na alụkwara tebụl hie dobe ife hie n'akụkụ mmiri onweghị ebe na-eru deti amaghị m ibe omdobe anyị amaghị m ibe dị deti ọ dịsi idiot abịafe yiri ezigbo akwa fụta ma n'ime ebe niile na-eshi isi igburu ahaba niile ị na-afụ ahụ eje yiri ezigbo akwa ọcha ndụdụ ọcha outside ma n'ime ebe na-eji oji dịka unyi dịcha ka oke ite ahụ ebe na-agwọ emekwana achọ ka i were ọjị nye ma ata ọjị unu metụrụ aka tụfịa kwa unu mgbecha oke ite ahụ na-anya wa ọjị chọọ ka nta dị ọjị tụfịa kwa unu na ọjị unu ụmụ anụ ọbịa nenebe na ụzọ mmiri anaghị echi dise mmiri ahụ ka m na-agbane nenebe dị mmiri alụ nwata nwaanyị a na-emere onwe ya exercise onye ọbụla na-emere onwe ihe gụrụ ya na this area na nne ya unu na-ele ana kwa eburu sinsi ya ka nka na-agbakwa dị mmiri round
agwachabekwa dị mmiri ọ katikakwa nenewe na ya ibe niile awụ ụzọ mmiri ya ọ naghị echi ụnụ chọkwa ya aba ikwe ebe niile ka anyị jekọkwa anya ka anyị je nọrọ ebe a na-eruo anya na mmiri ya otu aka be anyị kwesịrị ịdị asị ana ndị ichie bụ na-elechasị mezie na ya ka ọ dị mma otu a na ebe ọwụ na ndụ dị ebe ọwụ na ibe niile adọ ndụ dị ebe a ebe ọwụ na ịfụrụ ibe ọdụ otu a ndụ dị ya mgbe egbuchasịala ọ dị si natures ị mara na ndụ adụzighị ebe a so ọ gwụna ka ọ ha n'ọnụ mana ka anyị na-ejegodo anyị nwere ka ngosikwa unu the other side ka ngosikwa unu the other side otu ndị mmadụ otu esiri bidozie etibe ndị mmadụ ndụ bi nso n'akụkụ mmiri o mewụrụ na be unu dị nso n'akụkụ mmiri ekwukwa na o nwekwara ndị be ha dịkwa nso n'akụkụ mmiri ndị be ha tere aka n'akụkụ mmiri ụnụ afụkwa na ofu mmiri a ka ma ndị be ha tere aka ma ndị be ha dị nso dofo ọfụ onye ọwụna onweghị onye nna ya nwe mmiri ma ndị na nkara ma ndị Ekwulọbịa sị na bikọs mmiri a dị na Ekwulọbịa na mmiri fa ndo ebe ahụ Ekwulọbịa ka ọwụ aka mgbe ekele modern town mana mgbe ekebeghị modern town ebe ahụ hamlet ndị mmadụ we have the same thing like oyibo rivers here lake etc but we cannot maintain or keep our own tidy. We are not a good custodian of the earth and the nature. Nah, thank you very much. Eziokwu sọnsọ. Gwa Maazị Dibia ma eze akọba ndị na-achọ ibe aja ekwu because etigolo ibe akịta ka ha biro tide ebe dị ya onu mmiri asụ ụzụ na-ama ha akpọ ogene oneke na-egbu anya n'ọdụ ka ha biro na-eme dị ya onu tide onwuhi na-eme ya on tide people na-abịa na mmiri ya even alụchakwuoro ruo sefu ma ebe a na-etikọ ideti ka ị hapụ ime iwe iti ideti na mmiri iricha ife gị iti ya na iti ihe hie efugo ya na ebe ahụ ebe a na-etikọ ya ideti ifuru deti bịa gị iti ihe n'ime ifuru ya deti ka ọwụ ifuru deti bịa gị iti ihe dị ya ndị mmadụ na-atụ volleyball the other side ndị mmadụ si ebe a na-apasị ihe a ndị mmadụ nọ n'akụkụ mmiri na-ementenu the other side ifuru ebe a kịta a na-edochi ute hia o nwere otu obodo ji esi na-ekpo ọkụ iwere ute gị bịa ebe a nọrọ na-aṅụrụ onwe gị mmanya fụrụ ọmarịcha nwa be anyị kpọ nkịta ya aga na mmiri so ka anyị na-anakwa hello ka anyị na-anaka na-egosi unu ndị bi n'akụkụ mmiri ndị bi n'akụkụ mmiri like side be nwoke dị ebugara na ọ dịka obere unu alụgasịrị side obe agụ nkwụ agụba anyị ga-adịkwa hie efugo na inene unu a ịbụ na unu aha ka unu m mana nke fe na-awụ unu enu mana ama m ihe mere nke m ji wuru unu ana mana ọ dị sensize ka ọ ha n'elu ife akịta awụ unu enu mana ya na nke m ha mana nke m wu unu ana so ị na-ene anya efu na ọ dịka unu aha ọ dịka unu aha lụrụ dịka side ya ndị bi n'akụkụ mmiri nọ dịkwa nwa ụzọ ọ dịka ụzọ ahụ achọ ka emezikwana iwe emezie ya ibe eji kutu aja mbara be m etinye ụzọ onye ọwụ na-enwekwa mma ebe eji na-apaki moto ya mana mgbe ọwụ na-achọrọ ihe ahụcha ahụhụ eje na-anwụ na silent ifụrụ ọdị unu ahụ alụrụ nke ndị ọcha na ahụ deken mana nke m nwa ujoziri wuru unu na don't know why ha ji ekwebeghị na unu m ahụ unu na ntere m anọta unu ahụ ga-awụrịrị unu enu ma ha okwere ma ha ekweghị so ọ na-afụgo ndị bi n'akụkụ mmiri otu o si adị
So ọgwụ na ka ọha n'ọnụ ka m nwa gbapụ ya ọsọ na yes ịpụzie side city efu unu enu gasị mana ịbịa side mmeri ya side village ọ dị unu ka a na-alụ na village gụnwe ije lụwa 2 dekin ma ọsọ ka ịlụwa uno mansion na village mbana ibe a na-alụ na village wu hello ibe a na-alụ na village wu gịnị unu ana ma ọ rụọ 1 dekin hello so ibe a na-alụ na village ya karịghị 1 dekin ibe a na-alụ na village 1 dekin anaghị alụkarị anaghị alụ tenant house na village ife a na-alụ just family house 1 dekin ma rụchara unu ana mgbe ọ na mmadụ sogoro unu na village unu ka ere ntie ya nwanne igwezikwa village yo hello mgbe ọ na mmadụ biri onye ga advice lụọ unu na village unu ka ere ntie ya ere ntie ibe ọ pụtara ogo gụkwa alụkwado unu na village le ntie ya ndụ mmadụ ijekwa ha achụfunyizi onye ahụ di ya ma ọkwụrụgo ugwu na ma ọkwụghịgo ugwu na ọkwa ya nwezi di ya adị ibe oje na-agwụrọ gị n'ọgwụ ka ị hapụ ichetezi chụfụ ya di ya ka ị hapụ ichetakwa echiche be gị anwakwara ya enwekwara the mistake don't do it ije gbara ana na city lụọ ya ure na city lentie ya ndị mmadụ mana ebulu village unu ahụ ịchọ isi ndị mmadụ biri be gị mgbe iji anọta inye ha si gị na ka ha nwee ike ịpụ nke a dị iche mana ire ntikwa ya renti ya na-eme ibe ego ịnara gobe ego mgbe ha ji ego and enwere ike agbakọ ego akwụgoro gị for 4 years or 5 years enwere ike ruo ileta unu ahụ agwa gị na ha egogo dị unu ego so onye ọ na-bigoro n'ụlọ gị more than 10 years nwanne it is either na ịhafụziri ya unu ahụ ya chọrọ another place ọ gwụkwara nnọọ so we call you a type of house, a ranch in the US. I'm gonna be even a ranch your head ban a coive. Chai. Nah, atabu no matabu go now. Can go soon, no manana. Macono Buna and Dodger woman and Hanaquem. If I get as from nature. I never had dash, each or give, well, if from my hair get from here. Cow candle, and I'm in here. Each or get a move. Oh, this is a moment, and if woman and daughter are doing simple, and your name and I got her easily. But I'm going to hear candle. We're going to candle and I go on a game when I go now. But I'm free of charge. It's your give, well, the candle. But it's an very beautiful. So, when I chere na onu na-eme ibe niile ọwụ onu na-eme ya ndị ọcha eburu ndị che eburu very good ife ọwụ onu mụtara from them ọ ga-echeji short ọ ga-enyere unu aka n'ori na ahụ na nkwọ na-eke unu ejoin kwana mata ya se criticize ọwụ na onwego onye ọwụ na mmadụ emego ya ife ya ga-face onye mere ya ife. Ranch is a bungalow in the countryside. Okay. Maka ebigo m ebe a biche ebe ọ wụra m alụta n'ihu ụlọ dịka ebe a ịmara na nnọta eje m emekwa ihe a so ọ gwara na ka ọ ha n'ọnụ ka m jee rie nri na sinsi ụtụtụ m na-emekwa n'ihe eribeghị m enete m
So I'm not going to my street. I don't know.